omeleme omeleme onye ka mụ n'etile egwu a Chinalu Ite ịbịago bịa bụ na mụ awa ebe a bụ ka o si bịa ya bụ Chinalu Ite ego onye mbosi eze bịa iwe ga-eme gị ma o si bi n'ọrịa iwe ga-eme gị ime ndị ilo gị ite ego ọgịlịga ọgwa walịa na nwa n'ọbịa ka o ji kwuo ọ sị na mmetili ya egwu ite ego ọ sị m lọta papịa ya bịghị n'ọbọnọ etuka papa mụrụ Chinalu rest in peace ọ sị nwere ekene ya bụ Chinalu Ite ego ka nje kene chọmeke agbalabi onye mụzi amụba anyị agbalabi landlord na college agbalabi landlord na college agbalabi Ite ego na-ekele gị n'egwu ahụ chọmeke agbalabi zọ ya mụ onye mụzi amụbịa agbalabi ka nna kpọ na-alụo kero maka nna meke ikwugbo na-enọ m nwata gbacha aka ya bụ na nudeji n'indi ahụ Ite ego onye na-ekene gị n'egwu ahụ na-enọ m nwata gbacha ịma na nwata gbacha ka osolo gala n'iwe ka nje nwere ekene ka nje ekene Izichukwu ya bụ agwọ niile ile ụgọ Izichukwu Sineke na ọya dele gị mma agwọ Izichukwu Sineke nwanne m na ọba gọlụ gị Izichukwu odogwu na kenye ụgọ Izichukwu ma ọ bụ ebe anya gị Izichukwu Sineke ka ị na-aza nwa meelọgọ ka egwu na-akpọ Ite ego ịma na ọgịlịga ọwa walịba na nwa n'ọbịa ka eji ekwute Ite ego ka nje kene mmeze Chemelia eze ọmọgọ na Kenya nwanne m na ọya dele gị mma mmeze Chemelia iwe ga-eme gị ma o si bi n'ọrịa mmeze okpichiji obodo oyibo ọkpabụ ka ihe ji nata mmeze Chemelia eze ọmọgọ na Kenya nwa m na ya dị orokwelugo ka nje ekene ndekwu mmanwụ ezoghị m chụka akwọba bụ bili pawa ọkwa Chinalu ya bụ Chinalu Igine ọkwa ya na-ekene gị chụka akwọba bụ bili pawa odogwu nwa obodo oyibo nnekwu mmanwụ nwa obodo oyibo nnekwu mmanwụ onye mụzi amụbịa evolu nnekwu mmanwụ ka nje ekene ebe anyị ote mmarụ ka Ifeko Nigeria Limited onye ọma Ifeko na ọya dele gị mma Ifeko pawa
ife ka onye mbosi kere ọbụ ekwelu mụde gị n'ọya de ebe anya mmele nwụọ ya wuna ebe anya mmele nwụọ ya wuna kanje nwele ekene kanje ekene ikedairu onye mụlọ ọba na m odogwu na India onye mbosi eze bịa ọgwụlụ na ama abanzu egwu ikedairu ma ọ bụ ebe anya Agege iwe onye melike eji ekwu onye ọbụ enekwuru na nkete ikedairu kanje ekene anekweze nwa mama pasu money na Potunovo onye mụzi amụba anyị pasu money ọkwa Chinalu Ite ego ọkwa ya na-ekene gị n'ọkịlịka ọgwa waleva na nwa ịma na-aba na-emesi ike onye mbosi eze bịa ịma na-aba na-eme mma n'ọbịa ka eji ekene gị pasu money kanje kele Chinedu makwa ọkụra onye gomu nwa mama Adam na nlọ inwejebe obodo oyibo ọbụhila ọbụrọkwa ntụ ihe onye melike eji ekwu onye ọbụ onye gomu nwanne so ndị dịka onye ame ndị akịdị akpata aka gị onye gomu mgbe ọ bụ ebe anya Agege ana m akpọribe gị onye maliwe onye mela anyị nya mee ọkwa ya eyi ọka nna ya kanje ekene bi mone nna m ochie rue m ya bụ bịa jụrụ nwụdala bịaba onye mbosi eze bịa bi mone iwe onye melike eji kwụ onye ọbụ mone nwayọ ka a ga-eti egwu anyị anya chọrọ nsogbu anya chọrọ nseka nwayọ ka anyị ji aka ka ndị nwere ekene ka ndị ekene onye mbosi bịa ọkwa mụ na egwu na-eme ọkwa ebe anya gweru esmone ọkwa Chinalu Ite ego nyana ekeneba tego nwanne chujekwu ọbọna ebe anya gwero pawa esmone ma ọ bụ ebe anya Agege onye mbosi eze bịa esmone onye mụzi amụba anyị na mmụaba esmone kanje kene sabi boy ojifone mogo bobo mogo roba ezo mogo na Kenya sabi boy ọkwa Chinalu Ite ego ọkwa nya na-ekeneba ọkịlịka ọgwa waleba na nwa Ite ego kwa nge ka mụ na-akpọ Ite ego nwa melo ga-akalịgo Ite ego kanje kene chungu ike machi etu nsebe omema chungu ike dalu n'ọdị ọmụma dalu n'ebe mmụma chungu ike malike chukwu nya akasị ike chukwu nge ka mụ na-akpọ chungu ike ya bụ nwa nsebe chungu ike daalụ kanje kene mane nwane kwembe echubele gwụla asị nge bezi na papa gị nwụla nwụ ya na mane kwembe onwu bụlu odogwu mane nge bezi na ọnwụ bụgọ gọrọza eze eji chukwu mane nwane kwembe ọnwụ bụgọ igwe mmarụ ụzọ chukwu ọ bụ na ịkwasị akwa mane ga-evicha anya gị Mago kanje kene gentle tiger
ya bụ n'Indian ebe abụ kọda pataki ya ntụ taiga onye mbọsị eze bịa ya ntụ taiga ọ napụla agwịghị ọkpụ n'ọnụ ya ntụ taiga na mmiri ga-amasị ana ka na jụ oyi ọ bụ na-eso omiluna ịma na-emesịa abịala bịa n'oge selile enu ite ego kwana ya na-ekene unu ite mmọnụ ite kwudi onye mọzi ahụ bịa juje kwu ọbụnọ ịmala onye ọbụ abụka na m igwe ọda na m igwe agba na-aba eze n'ọma mbala otutu nzu agwụleghị ọbịa mmiri muleru kebu arizi ya ka ọgba arizi agba egwu ụnọ akele ndị ikwu nne nna m ọ na-abịa gọọ ka nje kene chekwado wee gbago obi dịka onye mụzi ahụ bịa agaba mmanwụ nọ na-abịa chekwado nwanne odogwu mba nwa m chekwado alụ ịma na mmadụ erika chekwado ka nje kene amechi adịmọ money go promotion adịmọ money go promotion onye mbọsị eze bịa amechi ọkwa Chinalu Ite ego odogwu n'India na n'udehi ya na-eke n'unu ka nje kene n'eze white man n'India nze edechie onye mbọsị eze bịa nze edechie iwe onye melike ejekwa onye ọbụ nze edechie ezomogo n'India kwana Chinalu Ite ego nya na-ekenebe ite ego ngike ego na-akpụribe ite mmọne ite ego ngike ego na-ekwulu kero maka chọme ka agbala abi ngesi m kene ya chọme ka agbala abi landlord na koleji nwanne m nde ya dị chọme ka agbala abi ọkwa ịmala onye tala abụghị elikwe ịmala ka nje kene chunwike oji akwụnne onye mbọsị eze bịa akwụnne oji na anị mekene gị n'egwu ma ọ bụ ebe anyị Agege oji nwa mama oji agbalị onye mụzi amụ bịa agba na Sri Lanka kwana ite ego ya na-eke n'unu ite mmọne agbalị na Sri Lanka ịma na ọgịlịga ọwa waleba na nwa ọbịa ka eji etilewe egbua ka nje kele Lucky Boy ochi na nwata ya bụ Chinwe eze Okechi ọcha bịa lụọ ụwa n'oji onye ọcha Chinwe eze nwa mama ga-alụ ọlụ ọkwa ite ego ya na-eke n'ụlọ ncha ite ego kwa nge ka nge na-akpọ ka nje eke n'obi ụgwọ ọzọ nwa Chinemelive obi onye mbọsị eze bịa obi ọkwa ma ọbụ ebe anyị Agege ite ego si mụ tiveli ya egwu maka na o nwere ibe na-eme ibe ga-emechi ime tata obi nwa Chinemelive onye mbọsị eze bịa ịkwụ na mma abazu egwu obi nwa Chinemelive obi nwa mama alụ ọlụ ka nje ekene Chibụzọ Chukwudị daalụ obodo ebe na-ekosi bịarị daalụ olu
kanje kene chuezugo yabu wike chu oji complete bogo ezugo wike chu oji complete onya moza mobia mobia banya gege iwo nye melikeje kwonyo obu soft guy obu ni bona kanle bana mo ni yeguta obu ni bona kebe bana mo ni yeguta ibi open na meloba wakwanya ka oba na melubi obihila kanje kene si why wait money na Lagos State wait na anya no ya delege mma wait money mo be banya gege wait money kanje kana ka don ewogo ya bụ na nude hin India one itego yane kenunu cha itego mama akadon kanje kene investor JP ya bụ na nude hin India ogalanga danga mmadụ ka eje ka onye nwere mmadụ akọnya balego ema na mmadụ abaka kanje kene sasman onye mbosi eze bịa emekwana mares sasman power kanje kene sasman onye oyibo ema na aka m dị ọcha atụ na mụ nga n'ọnụ Sasman onye mbosi ịgbalugo kanje kene Rafael ya bụ na nudehi n'India Rafael onye mbosi eze bịa Rafael ịma na mmadụ abaka onye nwere mmadụ enweghị ego mmadụ ka eji ka onye nwere mmadụ ka onye nwere iwe Rafael ite ego kwanye aka mụ na akpọ ite ego ngwa igina ọ sị nwere kene kanje kene iwe zuo ma Togo ịma na onwe bule na Colombia iwe zuo asị gị rest in peace anyị bụ anya gị n'ụwa ịbụ anya anyị na ndị mmụọ ite ego asị gị kwasị ificha anya mmiri ite ego mmadụ ka eji ka onye nwere mmadụ akọnye kpalego onwe ugbuli zuo ma Togo onwe ugbuli na Colombia I say rest in peace mkpụrụ obu gị zulika na ndokwe itego asị ngebeze na ịma na onwe ugbulu nwanne gị na Colombia ya bụ ma Togo iwe zuo onwe ugbulu na Colombia itego smele ekene kanje ekene ọnya chuje kwụ ọbọnọ ọbala tule dibịa ewolu chuje kwụ ọbọnọ nwa melogo ka egwu na-akpọribe ite ego nwa melogo ka egwu na-ekwurebe ite ego ngwa igina ịma na ọgịlịga ọwa ọwalewa na nwa n'ọbịa ka wa ga-emesi ike ya bite ego ngwa igina onye mmụọ aba yaro maka obugo bụ netuta orimili ndị a obugo nwa mama kwana ite ego kwana ya na-ekene gị n'egwuwa orimili ndị a ego ka a na-agụrụ agụ ka anyị ekene na-edecha akpọ onye mmụọ aba edecha ọbọnọ ọganyala zolu nzo landlord na college
edechi ọbọnọ Roma kugogbuzuo ugogbuze nọ ya chake obile Chukwu na-alụ igi n'ọbọnọ etuka Ive mene Chinalu